nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala m eyi ụmụnne m anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nnọọ mzanio as usual mza o anyị kelecha ya sị m na ihe m na-ekwu everyday na obi wa akpa na onye ọbụla nya gị ya na ya mahụ na e nwere akpa ndị mmadụ na-anya dịka obi mana ihe nọ n'ime nọ deep ocean ya gaa n'ihu sị m na ihe dọpụtara nwa agbọghọbịa na-enwe mgbe ya marịrị nwoke ya achụghị igburu nwoke chụtachịrị ụmụ nwoke na nne na nna ya zụrụ ya ọfụma na ya esi na decent family nwere reputation na papa ya ama mama ya the same na-enweghịbeghị any one of them n'ime ụmụnne ise nọ na mma ha nne na nna ya mụrụ na-enwebe onye nwetara ihe ihere n'ezinụlọ nne na nna mụrụ ya na ha ji nsọpụrụ aga were mgbudo obi na ndidi were na-aga na ha niile gachakwara na skuul na ihe niile nne na nna ya mụrụ na ha zụrụ ha ọfụma na onye ọbụla gụchara gụọ mahadum kpara satifiketi ya n'aka na onye ọbụla ndị ke nwaanyị abụọ adanne lụrụ ezigbo di lọtakwanya na di ebi n'obi ọma na di ya na ugboene adakarịrị ya bịa dịka decent minded person dịka gentleman ọ bịakwute ya ele ya ọ dị oke o nwere biznes ọ na-eme o mega ọfụma and ọ gakwara na skuul ya onwe nwekwere nke ya na-eme ya nwere ọrụ ya arụga ya ji ezigbo ọrụ na-eme ọfụma mgbe ya na this young man matara ọ ya ka ya na ya bọọlụ n'ime relationship na ha nọ na 4 months ọrụ ka ọrụ ga abịa shake iwe nwee problem before ya mara adrọpụ ya ọ bịa gwa ya sị na ele ihe a ga-eme ugboene by then o propose bekwe marriage ọ bịa sit ya dance ele ihe a ga-eme na ọrụ adrọpụrụ ya na ọkụ ji shele ya ụkwụ n'aka na ihe nwere plan a lot of things ya chọrọ ime achieve mana ebe o chilo taa dị lekwa ego ole ya nwere na akaụntụ ya lekwa ego ole ya nwere na bank nwamba na o mepe akaụntụ ya na-ahụ ego n'ebe ahụ ọ gwa ya sị na ele biznes ya ga-eji ego n'ugboere bido ha bịa tụwa erulo ya gwa ya sị na ihe slip over it na o jiri ike agụmaka n'ime biznes ọ na-amaghị anya na ọ aga business training mara in and out of any business ọ bụla ọ chọrọ ime so that o bido ya ọ gawara ya aka ọ ya ka ha nọ ọsọ oke ka ya gaa cheki moto parts ya sị mba na moto parts ma o dipendụrụ location and ụdịka moto parts ọ mana ọga moto niile awụhụ the same parts ha niile awụhụ the same and ya nwee ibido business ọ ga-ebido buwe the whole parts of all cars na ọwụghị obere ihe ọ sị ya na Toyota na-aga Toyota parts ha ele ya ọ ga-bido register gawa ebe ndị na-ere ya dị ọtụtụ ya ga business training dị bido na-eme rute ebe ahụ train na matacha otu esi aga dị ahịa mara otu esi ere na ihe niile ihe o were ya mụọ biznes ahụ nọ 6 months ya gwa ya sị na 6 months adịkwaghị enough ya wee mụtacha biznes ahụ akarị na aka ịkpa na ọnụ tụkwụ ya sị mba na ya mụtala ọ pụta bịa mepee ka e were ego ọnụ ntara zụrụ ahịa jidekwe ndị ọ zụrụ ahịa ya akwaghị gasọ ha nwee ike relizere ezigbo ahịa shop ya eju na ọnụ chukwu emere ya ebere biznes ọnụ ntara na-agatọ obere ọgwagwa ya sị na ya ahụ gakwa ihe na the business na ụmụvuge na ọ bụ otu ha shi nụrụ ya onwe ekwenụ nakwa eme nke ya ọ ya ka ọ nọ ọ bịa sit ya down one Sunday ya bịara visitiri hichacha ụlọ mezicha everything ọ bịa sit ya down si ya na ya chọrọ ịlụ ya o propose marriage gwawa ya ụnụ na ya chọrọ ịlụ ya ya ele ya sị na ọ bara uru ịbịa siwa no na ọ bụ na ọ dị ya mma na enyi na ọ ga-adịkwa ya mma na ọlụlụ ha chigbo ya n'ọchị ọ bịa gwawa ya again si ya na before ha bagara into this thing called marriage na ọ wa another institution ọkwa dị ya says na ọ a long journey na enwere ihe zoro ezo ya ga-like ịgwa ya n'ihi na ya gaghị like ya bagara n'ime marriage ya bịa discover wa ihe na-enweghị isi ụfọdụ ihe ga-eme ya wutewe ya somehow or ya feel we somehow ya jụọ esi ihe dịka gịnị ọ gwawa ya ihe a lot of things na ụmụ nwaanyị na-ezoka some things nwere ike isi na past sọkara bịa nye nwe ha nsogbu na ọhịa na-ajụ ese ya gwa ya sị enwe ihe dị otu ahụ na eshi na ọ ma family ya shi yes gwa ya sị na enwe ihe dị otu ahụ na enwe any nonsense na ya ga-clean onwe ya up before present onwe ya dị up for marriage that's okay ọ ya ka okwu unu ntara gbaba gị end ya that topic ọkpọrọ ụmụnna bịa papa ya ahụ ya sọ dị oke ụmụnne ya ahụ ya sọ dị oke na ọ bụ otu esi nata ya ihe ọ bịa mee ihe isi ya kwụ ụgwọ isi gbaa ya akwụkwọ n'ụlọ ụka ha lakpuru dịka di na nwunye na ọ ya ka ya bịara dị ime mmụọ ke mbụ nwaanyị mmụọ ka abụọ nwoke na eji ụmụ abụọ na nwaanyị mba nnọọ mza mana enwere ebe ya zụtara ala
n'ala ahụ that location bịara develop na ngwa ngwa tiri ala ahụ na site ya bịa jidie ala ahụ si elekwe not 2 plots of land ya zụtara from district sale onwe onye ji n'olu ya zụrụ dị ala di ya ṅụwa sị nụkwa nọọsị gịnị na ọ zụtara ala ebe dị otu a na ego ole ka ya zụrụ ala ahụ ya gwa ya o tiwe si nụkwa na Chineke na ọ bọtarala ha bread ya na-emekwara plan ịga zụ ala bịara ụlọ na in that case ọ ka ya rụzie ya ụlọ ya sị na ya na ya bụ di na nwunye ha ekele ihe na ya zụrụ ala ọrụ ụlọ na ụlọ ha ga-ebi n'ọrụ mana elekwana ụlọ ọ chọrọ ịrụ ya si ya di ya si ya chọrọ ikuluda na rụọ ya duplex na ya chọghị ịrọsh ya na ya na-ata eta ya na ga-etige until ya rụọ ụlọ ya n'obi na ọ weta eshi relizere di ya ala anụtara di ya gwa sị ka emenụ change of name nọ na that landed property ya gwa sị na onwe ihe nọ di ya eme change of name what of ụlọ ọ na-agakwanụ ịrụ n'elu ya na ọ hapụgada process di ya na-enye ya nsogbu di ya na-agwa ya ka echenjie the property name to the family name and ihe niile ihe awala ya zụrụ ya gwa di ya sị forget that thing na ihe na-enweghị time ya dịkwanụ sure na ọ dị possible na ya hapụgada tin ga rụnwa ụlọ ọ chọrọ ịrụ n'elu ala enwe onye ọbịara nga anyị rụ ụlọ mmadụ asị ya pụọ na ọ na-eme datin ọ na-emecha ya ka ọ trust ya like ya ga-abịa tomorrow bịa na nwa ala ya or something di ya ajụ na ya ga-echenji na enweghị ya ga-arụ ebe ahụ ya gwakwanụ di ya si ama plan o ji chọọ ka echenji ala n'aha ya na ya amaghị plan o ji n'ala nwoke ya na ya gwala si ya release ele for the purpose ọ chọrọ iji na ọ chọrọ ịrụ ụlọ for the family na ọrụ ga-arụ ụlọ mana ịgwazie bịa change wee ihe agaghị register arịwa ha dị ala to his name na enwere ihe o yiri di ya gwa na ya wawo man of the house na property document niile dị mma ịkpakọ ọnụ agwa di esi aga emeli datin na ihe ọwụ ga na ihe ọ mandate ga na ọ tụwaziele ya ucho in fact for the fact na okwuge dị ekwuge kpatara na ya ga-emeli ihe dị ụta na enwe onye ma echi na ihe ya gwara di ya si ya ridi na ihe o kwuru ya sị na ihe o kwuru ya sị di ya sị oke na ya abụọ ga-enwe fresh paper a ga-adọkụmentị kpọọlọ ya eti aka n'akwụkwọ na ụlọ ya ga-arụ n'elu ya na ọwụghị echi ya pụta bịa nawa ya ala ya na ya ga-etinye aka dat na ụlọ ahụ ya na-arụ na enwe ihe ga-eme ka ya pụta dọsịwa ya ala n'ihi na nwunye ma echi di na nwaanyị sịgo kwuta nwere mgbe ha bidoro with I love you ya sị nsogbu na ọ kpọta na onye ọ chọrọ ịkpọta lọya akpọta lọya ya gụọ ihe niile edekọrọ di ya dat na ịla ala ebe a na-arụ ụlọ a on no account must she ask for the land. On no account must she do this. On no account must she do this. This and that and that and this. Ya go ga si na ihe ọ napụga ya zia ownership. Ihe niile o dokere ebe a, ihe ọ pụtaziri na property document ya eji nwere ala ga-agbazie kanta n'aka ma ọ na ya sign ya destiny ya gwale si ya ga rụọ ụlọ ọ chọrọ ịrụ ma ọ na ọ chọrọ ịrụ ma ọ kwa na ọ chọghị ịrụ ụlọ na ọ ga-azụrụ ala ga-arụ ụlọ na ala nọkwa ọkwa nwa ya na ya abụọ ihe niile ya na ya abụọ kpara n'elu ụwa na ọkwa ụmụ ya na ya abụọ ga-ekete so na ya hapụga na ọ mejiri iju ya gwale ya hapụga na ọ chọ ịrụ na ọrụ ụlọ na ya ga-esopiri di ya na mmadụ ọ na-adochi onwe ya ihe onwe di ya so oke na nsogbu anụ ewere ha akwụkwọ lọ ya taịpụrụ ihe na taịpụrụ ewezuga di ya bagazie na ịrụ ụlọ ahụ onye ka ọ rụrụ ụlọ a na rụrụte ya na perfect level ya chọọ biznes ọzọ bido emewe ihe ya na-ere na ọwụ shoes ụmụ nwaanyị na-erekwa eme isi ewiti ụmụ other businesses na shop ya na ọwụ obuko were enweghị bịara nga ya na-aga azụtali ya emeghị ha ofu biznes ya bịara ebe ahụ na emepere biznes ya na ịbata dị ga ahụ ihe ị chọrọ ịzụ ya na-egbukwe m ọkịrịka ya ga-eburu bel ya ga-egbupe dị a mgbe niile ahịa zụga na shop ya n'ọhịa emegezi afta ya mụrụ nwa di ya nakwa na-arụ ụlọ onu na ha nọzi one day di ya gbowe ya si na enweghị ya chọrọ igwe m na ya ga-like ka ọ consent ya to it before ya mee that thing ya sị ọ dịkwa na mma ya si yes na ya ga-like ya na ya bụ ga-discuss ya this night chejie n'abalị di ya kpọlite gwewe that na enwere ụmụaka adanne ya mụrụ before nwụọ ọlụkwa na hụ di ọ nwụrụ as a single woman na ụmụaka ahụ ọ mụrụ ofu nwoke na ofu nwaanyị na ọ ya nwazụga ha all these years na ebe ya kpọpụgara ha na ọ ya nwahụga maka ha na ya chọrọ ịga kpọrọ ha because ha etolitere ya jụwa ya so afọ ole ka ha dị ọ gwawa ya na nke nwoke na ọ dị 19 years nke nwaanyị na ọ dị 15 years na ha ga-enyekwara ha aka ebe a na ha blood ya nwa nwanne ya nwaanyị na ọwụ ụmụ nke ya kwa n'ihi na mama ha amụghị too much na ha dị only 3 mpa ha nwụọ ọ wụrụzie mma ha zụziri ha na ọ wụzi nga a na-eme ka emite ọ bụ ka adanne ya tọrọ ime a mụọ ụmụaka abụọ before ya nwụọ so
enweghị nwanne ya ka nwanne ya nwaanyị ka ọzọ n'ihi na ọ ya nwa dị only son nwanne ya nwaanyị ka ọzọ ekwe ha akpọ ọ sị ya aka isighị ike ịbịa kpọwa ụmụaka ahụ na ka ha alụọkwalanụ di na ọwa ebe ụmụaka ya dewere ha na ọya nwa ụgwọ skuul ya sendịga na ya chọrọ ịkpọrute ha ụlọ biko na o mere ya na ụmụaka nọ ọnọdụ ka ọwa ụmụ ya ya elewe so ụmụaka etolenụ na ụmụ nke ya ka dị small na ụmụaka etole ịbịa kpọrọ dimkpa dim 15 and 19 ha na ebe a ha nọ ọwọga ya ha jụziri na ha agaghị anatazi sọpọt ọ na-eweta ya cs na ha kpawala ha agwa ọjọọ ya so oke nsogbu anọ nwaanyị mba anọ na ọ weta ka di echiga kpọlọtara ya ụmụaka ya efile na ụmụaka zụrụ ha azụ ebe ha nọ ya ma na ụmụaka wụ mafians ka ha batara ke nwaanyị amaghazi ime ụlọ ke nwaanyị mgbe niile o leghị anya n'isi ya na-elekwedu di ya anya ka ọ kọshọn ọnụ ụmụaka ọsọ nwanne ya nwaanyị mụrụ ka ọ bara ha ezigbote mba bara ha mba kọshọn ha gwa na ha ekwesịrị imeziwe ihe n'ime ụlọ hapụ ị na-emekasa na-adịrị ya workload ọ naghị ekwu mechakwana ọsịkwana ya ghara na ya di ya dịre dị ị ga-ejiri azịza zaa ime ụlọ ji aka zawa ime ụlọ instead of ịgwa that girl gaa zawa ime ụlọ ahụ o prefer iji aka ya gaa zawa ya di ya hụkata these two children n'anya hụ ha even ịbara ha mbụ ọnụ na-enweghị ihe ụmụaka nara ya ọ na-anaghị ya kama ọ ga-edina ha ihe a nara ndị ka ururu ya ma o dina ya ha ya na-ele the love nọ there ya so chio gbanọ nkịtị sete mmadụ ga-esi hụ ụmụ nwanne ya nwaanyị n'anya torola eto karịa ụmụ ka ya ka dị obere ihe a na-abịa abọde ya efile na nga ka okwu bere ụmụaka ebidozie ịkụzi ụmụaka ndị ka obere na ihe otu na-ekwesị ekwesị ụdị ihe na-ekwesị ka akọ ụmụaka ya gwa di esi na-elekwe ụmụaka ọ gara ga kpọta ụmụ nwanne nwaanyị ọ gara ga kpọta ihe a na-aga ewewu ha nwe bịa nga na-ebuliri ya ụmụ ya na-akọ ya ụmụ ya ihe na ọnwụ na ọ ga-ewe ha nabata ha triti ha dịka ụmụ ya ha bịazi ụmụ nke ya ezi ha na-etritizie dịka ụmụ onye ọzọ na keke a na-aga emekwa accept na ọrụkwa ka ọ ga-akpọgakwa ha ebe ha nọ bifo na ya gaghị like ka mmadụ ịbịa bịa inconvenience ya n'ụlọ di ọ ga rentara ha ụlọ denwa ya ebe a na ụmụaka agwa ya hụ ga n'ime ha karịala na nwa 15 years ama ha zi ụlọ nwa 15 years richara gatere ya efere na sink ya gwa dị ọsịa dọ nwere ọhapụ ya lọta eji aka esa na nwa 15 years amahụ ọ pụta n'ụtụtụ kelee mmadụ nwa 15 years agaghị akọ aka na ọ batawa na rum ya nọ n'ime ke nwoke na wọmịa ọpụọ mgbe ọ sọrọ ya lọta ịjụ ya sị ya gara gba bọọlụ mgbe niile ọ pụọ emeyasị ya bịa na klọb ga-erejista tomorrow ya ga-awe international footballer na ya jos ya hapụ ya na ya biud ga karịa ya efe o yipụrụ na ahụ ọmahasa n'ike agwụla ụmụaka mpịtọ everywhere ọ ga-asacha ahụ kama ọ ga-ewere towel dry ahụ ya oshi na bathroom gụrụ mmiri na everywhere and ihe a bi na hot tiles ọ ga-ewere ụkwụ mmiri na-agagharị ebe niile nwapụta na sitting room onwe program ya elege ọnwa ka mara time anyị ji ele bọọlụ ruo ọnwa ka mara remote without even isant biko ka ya letanụ bọọlụ pịa ma o chenjie ya tosakwa the remote werezi anya focus meghe na-ebehave like emegede ha exist ihe egwute oru otu ụbọchị ya kpọwa di ya na ụmụaka ịhụrụ ebe a na ọ ga-aba ha na ya na today na enwe ebe ọ kpọtara ha na ọ ga-akpọ ya kpọla ha village kpọlara ha mma ha na village shi ebe a send we ego ya nọrọ ga-abịaga n'ime ụlọ buozi akpa ha bupụtawazie ya eji di ya rịọ ya sakwa ya gwala na ya hapụgakwana akwa ya gwala kama dị ọdọ nwere na ebe tv ha bọọnụ na ya ga-replace ha tv na ọ hapụgawa ihe ka ọ nọ na-ekwu ya eburu akpa dis boy bupụta ya eji the boy eburu ha akpa bupụta n'ime ụlọ so ebe mpe ya na-achọ ikwuru shift gwawa ya dat na ya gaghị abịa n'ụlọ nna ya bịa chụpụ ya yes na ya suspectara na ya thank you na ihe ya chọrọ ịnụ since good n'ụgwọ ka o kwuru ihe ya nụrụ ụgwọ ka o kwuru ihe o kwere ihe ọta ọka ụlọ nna ya ọwụ ụlọ nwanne nne ya yes na ụlọ nna ya wụ ihe a na gịnị ka a na-akọ dị na oge na what nonsense bụ ihe ka okwu chekụrụ efe ụwa ya jụwa di sọkwa nọrọ ihe a nwa kwuru na-enwe ihe ọzọ surprise ọzọ fọrọ what of ke nwaanyị di ya nọrọ ga-agba ikpere n'ala rịọwe si ya biko na ya biko gbagharị na eji Chineke bi n'eluigwe na-arịọ si ya biko na ya gbagharị na ụmụaka abụọ na ọwụ ụmụ ya na ọwụghị ụmụ nwanne ya nwaanyị ya jụọ esi na mma ya confirm na ọwụ mma ya na-akọcha akụkọ nwa nwaanyị ya sị na ọ story ya etiri mma ya n'ọnụ ọkọ ma ọ bịa ma ọhụ ya ala na ọkọwa dị akụkọ na ụmụaka hụ ụmụ ya ya jụọ esi what of nne mụrụ ha ya sị ha abụọ shi na from different mothers na nne ha alụgharịara di na nne ha anakwa hụ na ha ndị ka ha esetụlụla ha gawara onwe ha ya sị really na o nwere past dị otu a kpuchigide nọrụ ọdụ n'elu ya bịa na-ajụ gị ese nwere ihe nwere egwe ụmụ akụkọ dị otu o menshọnụrụkwa ụmụ akụkọ dị otu a ga-esi na past lakara na enwere ihe ya nwere ikwu okwucha ya gwa ese enweghị ya nwere ikwu di ya gwawazi esi na ya ajụrụ ya dị ajụjụ ma ya onwe ya ajụzi ihe ya what of ya nwe enwere ihe ya nwere ọ na ọ jụrụ ya na ya na ikwu
oke agwa ya sị oke oche ya ka ya jụọ ya jụọ before gwa ya na ihe nwere ụmụaka tochara etoho taa ọzụga diọkpara na ada lịọ ya n'ime ya nwe ha idiarọ ya nwe this one na-enwe otu o si gwatata ya maka this thing ya gwa di ya na o mechana ihe niile o nwere ike ime oke na asụgodari ugbo na ya bịa gbaghara ya na ọwụ nwa dị otu a na-enweghị ihe o ji nwa ka ya kpụrụ o recognize ka ndị ururu a na ọwụ nwanne ha ọ na-ele ha anya like e were osisi sụgbuo ha lie ha na ndụ ka ọ ga-ekọ ihe ifu n'ihu ya ọ ga-ekọ ihe aka azụ aka ka ọ na-eji aja ụmụ ya njakege ha n'akụkụ ya ọwụ ụmụaka ya ga-anọrọ ụmụ ya ga-eto n'okpuru ndị dị otu a na ọ gaghị awụ ọgụ na ya na file for divorce and ya na ya abụ agaghị ado ụmụ ya ụdọ n'ihi na ọ ghọrịrị ya this marriage emere establish n'elu lies na ọ chọkwa ka a ga-treat in court na a ga-treat in court ya nwere valid reason ya ga-eji kpọrọ ụmụaka were custody ụmụ ya na ndị ka ya sechara sendịara ya legodi ihe nwa nwanne ya nwaanyị mere nwa ọ mụrụ still ọ na-ara ya ahụ ịbara this boy mba osu kwa ọ hụrụ wundu a niile ihe a niile esendịrị ya na o lekwe wundu nwa nwanne ya nwaanyị mere nwa ọ mụrụ n'afọ by then ya amatabe na all those things which evidence ya ga-present in court na ya na ya abụ agaghị adọ na ụmụaka agaghị adị safe ya nwee si eburu akpa ya lawa na marriage ọ dịla over na ya ma ga-eburu akpa ya lawa na marriage na ọ dịla over na ya agakwa na-ere ya hapụrụ ya ụmụ ya na ya abụ agado ụmụ ya ụdọ na o ji abụọ ya kpọrọ ndị ke gagazụwa na ọ bụ ebe a ka okwu nọ na di ya na-arịọ na ya kpọọ diọkpara nne egwa ya sị lekwekwe ihe ahụ ga n'elu ya diọkpara adanne gwa ụmụnne ya niile sị lekwekwe ihe ahụ ga kpọọ mpa ya papa ya sị na ya chọrọ ịhụ di ya ọ ya ka di ya gara aga ịhụ mpa ya na mpa ya ekwue di ya sị na ya dị sọrị na ya ọ bụ na ya gwara ya nwunye ya gwara nwa ya nwaanyị ọ na-ekwe ekwe ya di mpa ya sị ya na nsogbu anụ na ọ ya na nwa ya nwaanyị na marriage na nwa ya nwaanyị wepụta ọnụ si ya na-alụshi na ya prefer onwe bịa nara ihe ọ kwụrụ na isi nwa ya nwaanyị who knows other things ezoro ezo ebe ọ two different women mụrụ ndị nka ebe akpọ ha aka ejiela ha mere o ji kpọlata ha onye ma ọzọ ndị nke ọzọ kwụgwọ ụgwọ ha ereziga somewhere else nwere ike ịlaghachitakwa any moment na ya agaghị asị nwa ya nọrọ ọ ya nọ na mana nwa ya sị ha ala conclude na ya lụchana na ya kpakọ onwe ya bịa nara ihe ọ kwụrụ n'isi nwa ya na ọhịa mpa ya gwara ya ọ lọtazi na-arịọ ya na nwa ya mba nọ na nwere dela akụkọ na ugbo gbotoro ya ụmụnne na ya ma ya echecha na ihe ga-ede nwa ya na this marriage ahụ na ya agaghị asọ ụmụaka ahụ bịa pụọ na ihe a na ọwụ ụlọ nna ha na ya enweghị ike ime ya emesị na ya ga-chọrọ ha ụlọ ebe ọzọ they need their father ebe ụmụaka ahụ na-azụkasara ha dị poorly raised na ha nidiri iron hand ha nidiri nna ha ifu ndị na ka ahụ ọhụgataga ha na enwere ihe ọjọọ ha mere na ya na ha nọrọ ndị a na ihe anaghị emewu isi ha bụ echi n'ụlọ nna ha pụọrọ ya na ihe na ọwụ ụlọ nna ha na ihe nwa na-agakwana ha emewu ịnọrọ n'okpuru ha ụmụ ka ha hụta ya na ha na nna ha na ha wụ otu nna ha na-akpọ ụmụ ya agwa ọjọọ eme ụmụ ya ka ha jọsụ ka ha gbuo ha like ụmụaka ha dị n'idi ịbịa add up to them ke nwaanyị na-akụ ke nwoke na-akụ ya ga ha nọ n'ụlọ ebe nwa 15 years na-amaghị mgbụlụ aza na o mejụta ya bịa zara ya akwa ipụrụ na ahụ ọwụsa ya ga-asa akwa awụsa na ebe niile na-eshi ọ nọrọ na nso ya ka nwa gaji were ọbara takacha everywhere very dirty girl na ya sit ịda nke ya nọchọ ya dịka ote nne na-eshi agaghị dị mma ọ gwawa ya sị na ya wụhụ nne ya na enweghị right ihe ahụ na-abịa ịbịa akọ ebe a na ọ bụrụ na ọ gaghị eme na ọgwa di ọha ya klina na mpa ya ga-aha ya li klina ihe awụzi mgbe a kpọgazi mpa ha since eziokwu ji pụtazie na ya enweghị otu ya ga-esi anọ na that place na ọ dịrị ihe ya conducive na ya amaghị otu ya ga-esi nọrọ n'okpuru biri with ndị dị otu a na ọ bụrụ na ha hụtara ụmụaka ya mụrụ mkpụrụ ole ya eji asụ ụmụaka kids and even toddler ọ bụrụ na ha hụtara ha dịka ọbara ha na-ekughatụ na ha na na-epet ha na ya ga-ahụ ihe ga-eji nọrọ mana ọ dịka mkpọrọ masị resentment na ụmụaka n'ihu ma ha hụ ụmụ ya na ọ bụrụ na ha jitọdoro ụmụ ka ya mụrụ mere pet tritie ha dịka ụmụaka ma ọ fọzikwe na ha wụ nwanne ha tritito na ụmụaka na ha wụ ụmụaka na ha wụ kids toddler tritie dị ọda one na ọ ka wobere nwa na ọ ga-ekwe ya idi dada ị na-ahụ ahụ nwa ụmụ ya ụmụaka bataghala na sitting room na a ga na-ake nwoke na-ara anya ke nwaanyị na-ara anya ọpọchịrịtị ọbụla ha hụrụ aja ha jakege ha na ebe ọbụla ya agaga ya kpọ ụmụ ya ka ha hapụ ke emege n'ihu ya ọ gịnị ka ha ga-eme ma ọ na ya nọdị mgbe niile ụmụ ya were ha mbaga ebe ọbụla ya gaji achị ha na ya agahụta ya ga-esi nụrụ na such environment erezi ụmụ ka ya in the name of ya lụgadi na nwa mba nnọọ na ya filela for divorce ya kpọrọla ụmụ ya make move ya na ya anụzi
na di ya rịọgidene kpaa ugele na di ya rịọgidene kpaa ugele enwe ihe wụ kpaa ugele mana enwe ihe di ya mege mgbe ọ na-arụ ụlọ ahụ na everything ọ zụrụ di ya every material di ya zụrụ ebe ahụ na ihe ọbụla di ya zụrụ di ya na ọ na-edenwe receipt ya dịka how many blocks ọ zụrụ dịka how many bags of cement ọ zụrụ di ya na paaki receipt ya na-ajụ di ya so megecha ka otu ụbọchị ha ga-ese okwu di ya si na enwe okwu ha ga-ese mana ya na like kemgbe nne na nna ejiri mụ ya na like ime ihe doro anya ya so okay na nwamba nọ the day ya walk ga out of this man's house na nwa ya nwaanyị nyere ya aka na-ebupụtachi ajụ ya sị nwere ihe ya ga-echefu ya na-ele n'ihu di ya sị na ọ dị ka isi emebiela kama ya ga ya bagịrị mụlọ ọsịsọ dị ga-ele ma mmadụ gwugede okwu ọ tọpụrụ ya ọnụ this girl enyere ya aka na-ebupụta akpa ya di ya nakwa na-arịọ jide n'aka jide n'ụkwụ na-arịọ ke nwoke kọrọ akpa ese kọrọ efe esi ka ya ga gba bọọlụ na mgbe ya na-abatara anya nwoke a na-emesi mekwe ngwa ngwa ya ekọrọ efe esi ka ọ ga gba bọọlụ denụ ya iwere ya ebu akpa di ya na-ejide n'aka this girl na-eme ka na akpa ya ebupụtara eji di ya na dị short concentrate on her na-adọghachi azụ ya sị biko nye biko ya hapụla ya na-ajụte sele kọndishọn o ji ya hapụ ya weji akọgasị ya nọrọ n'ọmụzele onye n'ọmụ na nwoke mụọ nwe ụmụaka tochiri etochi in fact na ihe ọjọọ so mụọ ọ bụ ya maka okwe kpọlata ha ka ha bịa ọ dị ka ọ dị plan for this na ị na ọ gaghị agwa ya dat na karata ụmụaka ebe ha na complain ka ọ gịnị ihe o mere about it kedezi ya nụrụ ihe biwa iji ihe na-amaghị isi ya n'ọdị na ọ ghọrịrị ya nọkwa n'elu na-achọ ka ya na ụmụ ike isi ka ya na-egade ya no nga di ya egbu ikpere na-arịọ gị ya sị olede ọtọ ọnụdela azụ na ọtọ ọnụdela azụ di ya tọnụ ya na-eji ebe nwa ya nwaanyị bupụtara nye gị aka ebupụta gị akpa ya eji agwa ya sịlekwe na ụmụ gị chọrọ ka ya pụọ na-ele ihe a nọ ngeleme bifo mmadụ apoizin ya ebe a bifo mmadụ egbuo ehi ya na ya onwe ya ụdịka anyị hụrụ anya ọ nwere ebe ha nọ ọ gakwa ya ekwute sịlekwe ihe gburu nwunye na ọ ga-akọvara ha na ka ya pụwa biko di ya na-arịọ nebo ha sị na ụmụaka ka azụ ha azụ nakwa ya kwuru ekwu ya gwa nwere ya this woman na complain na ya ọ gwawa nebo ọ ga-abaga n'ime ụlọ igbo na ọ ga-ebi iji ihe niile mege ebe na the woman ejiri nwa ya baga n'ime ụlọ na nwa mba nọ mza na ọ wụta ka eshiri buru ihe niile buru ngwongwo niile everything buru ngwongwo niile pụọ mana enwe ihe ọzọ ya were ebe di ya pak ga faịlị ebe di ya faịlị ga ihe niile ọ zụrụ otu ijugo na that house na ya buru that particular file ka ya ga cheki mara ego ole o tiriri sofa n'ihi na erufubede ụlọ akpọbede oshishi ma ọfọkwa irufu ọnụbe na parapet level o welitere ọ gwụla ihe ọmebe enye ọdatị ọ naanị blọk na simenti ya kpa ka akpara dị buru the file were ekweligeme ọ ya ka di ya kpere si na ọkwa ma na ụlọ ya arụga n'elu ala ya na ọwụ ya arụga for the whole family na kelebelebe ha bi agaga na ọ dị rezin eji arụga ụlọ arụ ya nga o bugo ibu ya gwa di ya so meseji onye gị na ọ ga direct na ihe ọ gwara eji ya na-awụ what of ụlọ ya rụrụ n'elu ala ya ka ekwote esi emejie na ọ bịara bịa gwa ya na o rụrụ ebu ibu for the family na enweghị ka family ya ga-asọt onwe na ya burule faịlụ ya ebe o tijugo receipt of the blocks ọ zụrụ otu o si gba mmiri na otu esiri zụọ cement na ya nwa bu ya na ya ga ka ya kpakọlọta the whole receipt ọnụ calculate mara ego ole o tirili sofa mara ma ya ga-balance ya ma ga-ere that place nye ihe ya ego ya emechaa na ọ ya nwa ga-balance ya n'ihi na ọ wụlọ enu n'elu ala ya o mechaa ọnụ na-arịọ o mechana na-arịọ nna ya papa ya sị ya gwara ihe ya gwara na nwa ya sọ dịla tụrụ na ọbịa nara ihe ọkwụrụ n'isi na ihe sendekwara na ojijie mpesa ha ga-akpọ ya ọbịa nara ihe ọkwụrụ n'isi na agaghị ebi na ụmụaka ndị ọ hụrụ n'anya karịa ụmụka ya na onwe ihe ọ na-ahụta ụmụaka ahụ na-eme asị ihe ọjọọ na ya ga-anọ n'okpuru such children erezi ụmụke na ebe ụmụke ahụ etole na ya ga-erezikwana ka ya gbado ụmụ ya ka ha tolitekwanụ mara izere onwe ha ndụ mara aka akarị na aka ọjọọ na ya nwa ga-akpatali ihe ya ga-ha ndị ụmụ ya ụvasilekwe ihe nwe ihe ha ọ bụ ya nwa ga-eweta ala ebe ọ ga-arụ ụlọ this boy ọsọ dị ọkpara treat gị nwa ya na ụdị a ga-abịa ibiri na ọ ga-egbu nwa ya because of that house na ọ forget agha ụlọ ahụ ọrụ ga-ebe na ya ga-balance ya na ọ bụ ebe okwu na ugbu a ụmụnne m ya sị mberede bịa gbotowara ụmụnne na eche ma ụdịka kwụkwọkwọrọ ịnọ na ọwụ ụmụ nwaanyị na akwụkwọ ya na-ele otu nwoke ma na o ji ego ịlụ nwaanyị ga-eji ọ ga-agwa nwaanyị ọ na-aga ịlụ na ya ji ụmụ abụọ toro eto from different women ọ hide ya kpamkpamkpamkpam bụrụzi oche sit eda na-ajụ ya maka past gị kwuokwa ekwuchi okwe ekwuke a na-ekwutezi ọsọ ya bikọs ya ajụnụ ya ka o ji nwee ụmụaka toro eto nwee otu ochi wepụtara ọnụ gwa ya na ya mụọ na nwa bifọ ma ọfụzikwa ka na ha etoshiala gbere ekpekputere hụkwana na ụmụaka mebiri emebi tikwe n'aka ka a hazie ha agbajie ha ọ dịbe leti
ya na-akwadozi ha na ọ hụrụ ha n'anya ya hụta dị ịhụnanya na ọ karịrị ụmụ ka ọ hụrụ ka ụmụ ka ya mụrụ ya na ọ baghị uru ya kpọrọ ụmụ ya gbalaga na m jụdela gịnị bụ ihe a nwoke a mere na o kwesịrị ekwesị na enwere onye n'ime unu gwagodo ya reason ya ga-eji ka nọ na this marriage na unu convince godi ya ka elee ma ya take ga ha ji decision nne m okwu ekwule kwucha sị nne m ya sị anọ na m ihe i kwuru ebe isi chọrọ ịnụ ihe m ga-agwa gị ma gbotawakwara ya ụmụnne na onwe nke m ihe m nwere ịgwa gị wụ ihe dị gị mere jọrọ njọ jọgbu udele na njọ ụlọ ya adịghị conducive for you ịnọ ebe ahụ erezi ụmụ gị ọwashi ọcha ebe ịhụnanya o nwere ebe ụmụaka ahụ nọ dị ukwuu kara nke o nwere n'ebe ụmụ ya ụmụ gị ndị ururu ahụ ị gaghị ahụ agwa m datinye ị ga-ese wundu nwa torola eto 19 years wa adult nyere nwa ọhụrụ a toddler nwa 2 years ọ nọkwa na ọ nọ biznes ebe ọ nọ gị were fon m sie ya send ya so lee ihe nwa nwanne ya nwaanyị mere nwa ya onwe ihe o mere about it ọ barode the boy mba something dị wrong ma gị ma ụmụ gị dị endangered in that house thank God na ime ekiwela move then ọzọ dị ka ibe ya wụ ugbu a ka o doro anya ihe kpatara na o ji chọọ iwere document ka ị sign ya everywhere ka ọ nara ṅụọ ala ọwụ na ọ nwere ike ọ dị possible na ọ dị aware of that land before sef ya bịawa long because ahụ m ihe ga-akpata ọ ga-eji na sị gị change the document the ownership of that land to his name mee ya ka force ga-akpọta lawyer mkpụrụ obi ego n'ala ahụ until Chineke na bi n'eluigwe enye gị amamihe pụrụ iche ga-eju ọzọ dị ka ibe ya wee wụrụ mana masị m nne hapụwawa gbagharawa ụmụaka ahụ ọ kpọrọ ụmụ ya diọkpara na ada ya ahụtaghị ụmụ gị dịka nwanne ha ọ dị dangerous ọ dị mkpa ka ị nọrọ very far rezie ụmụ nke gị then elezi far ị ga-anọ ma ụnụ gị na di gị anọ kedu effect o nwere na that marriage go nwee nọ far in order to safeguard your kids raise ụmụ gị make sure na ị nọ there for their mother ka ha tolite ha gwụkawa ụmụaka keep her away from danger na ị need ịnọ very far away ebe ụmụaka ha eme na understand na ha nọ n'ụlọ nna ha na-enwe ebe ha ga-apụ kama ha ga-apụ ịpụọra ha now gị nwee nọwa ebe ahụ otu ụbọchị a ga-akọ akụkọ na-adịghị mma your husband adịghị serious ọ ga-enyenwu security n'idiri ihe ga-emebi ebe ahụ ị nọ verify irezi ụmụ gị aga m asọ the best decision ị na-etekirile and ị pụwara bụrụ receipt o ji tige nwa nga ọ gbara tige ọwụ na ijide the money aga m asị na refund ọ ya ego ya ka o wepụ anya na ala ahụ o werezie the money gaa zụọ ala ebe ọzọ ebe ọ ga-arụ ụlọ mara na ma ala ma ụlọ ma ụmụ ya wunye enwe ya then ọ na-hand over diọkpara ya ekete ya dịka nketa ihe nwa na-ekete na nna ya then go nwee zụọ ala na such site ya nwa bịa rụọ ya ụlọ bịa nwezie diọkpara na-achọghị iji anya ahụ nwa gị ọ dị dangerous otu i buru receipt ahụ buru ya balance ya ọ gị ree that place balance ya ego tiri ebe ahụ ma ọ bụrụ na ịhụ ya ego balance ya up enweta ọbụla ga-esi mee gị mee ya so that ọ ga-azụrụ ala ya rụọ ya ụlọ mara na ihe ewu ụlọ ya pụ echi achọ ya ahụ ya diọkpara ya onye wụ diọkpara ya ọ that boy nwa nwoke ahụ and diọkpara ya ejighị anya ahụ nwa gị o nwere te ọ ga-adị so nke ị nwetara na ka ị na-aha ndụ nwa ṅụ over n'ihi na ya onwe ewu di ọnụ esighị ike ịgbaji ụmụ ya ịgwa nwa ya bara ya gwa ya na ihe na ọ wụbara ya o megaghị ihe dị otu a son o nwere ka tugboro ọkwa dọkshon ebe a na ọwụ nna ya n'ụlọ ahụ so ị ga-emechi gba ụmụ na-ere ebe ahụ niile ere ya enweghị ego another location were ego zụtara balance ya nna ya balance your husband zụta ebe nwa gị ga-anọ ebe ị ga-aha ndụkwana nwa gị over so lekwa obi kenụ ma nna gị onyere ṅụ onye ṅụ lekwe were ọ dị very very important then the marriage emecha ọ na-atụkọ isi ọnụ gị mara ma ị ka ga-anọ mana ị nọrọ fa na-erezi ụmụ gị because of inweghị that security dị kwesịrị inye ṅụ ọ bazi uru na ị nọ na that marriage very simple ụmụnne m ihe m gwara ya enwekwa ihe ụnụ ga-atụkwasị enwe nnọọ ihe ụnụ ga-agwa ya enwe ụnụ gasị ya na ịnwa kpọrọ ụmụ ya na ịnwa di ya fine ụnụ si ya kpọrọ ụmụ ya nọrọ very far shizi n'ụlọ di ya shizi ebe visit wee because of a na-atọ ụmụaka because of ogerezi ụmụ ya well because of ga directly ụmụ ya ga agbajili ha ihu nwa 15 years and nwa 19 years naga 20 because ọ ga abarali ha mba dịka nna na nwunye ya nọrọzie biriziere onwe ya shizi ebe ga visit wee nwunye because of ihe ka nte nukwutere n'ụlọ fine ọ nọ sịkwanụ na ya na ịga nga ha na chigharịwa ụmụ ya aka na ụkwụ ebe niile ebe ọ bụla gaji akpọrọ ụmụ ya because of gịnị ụjọ dị ya na ụmụ di ya mụrụ from different women ga-egburu ya ụmụ ka ya na ya na ịga di ya ihe ọ bụla nụ si eme fine ụnụ ahụna na ụmụnne m obiwa akpa very deep bag onye ọbụla nya agaghị gị
nwaanyị kechi egbu ebe amamihe dị too much n'ebe nwaanyị ka nọ. Nne na nna ya reziri ya well. E nwere onye ọ ga-awara agbako ya were love asọkwa were love asọ ghara otu ala ọ zụtara as a young lady na-alụbe di, ala ọ zụrụ wit ego single handedly hard earned money ya, ego nwa agbọghọbịa kpatara mgbe ebiri ya jike ha ebuga iPhone, jiri ka ha na-ebuga expensive hairs n'ishi ya were ke kpakalata ga zụ ala because of na ọ nọ n'ime marriage. This man ewere ụzọ aghụghọ na-achọ ịnapụta ka o were ala ahụ change ownership to his name because ọ ma na mgbe na-adịghị anya mmiri dị ike na ọ ga-ebubata storm n'ime ụlọ ya ka ọ nwee ike napụta nwaanyị a napụta ya ala before ihe na-eme mana ya na chi eso ya na chi eso ka ihe mere ọ gịnị ka nwaanyị a ji gboo ala ya ahụ tụwa ụlọ ọrụ ebe ahụ ọ suspend ya lọga arụzi ihe na ala awụ oke Chukwu mere ebere erufu bụ ụlọ ọ bụ block and cement ka a na-ekwu okwu ya enweta ochichishi ka ya balance ya so that nwa ya nwoke a diọkpara ya ahụ ọ na-enu enu amara nke wụ nke nna ya n'ihi na ụdịrị mmadụ a nwere ike iji aka esef sogbuo nwanne ya nwoke this half brother ifu ndo na ọkwa nne ya zụrụ ala ebe a rụrụ ụlọ ya bịa ebe a menwe diọkpara ọ ga-achụpụga wụta gba ọwụ na ọ ga-enwe mind na this age ha etie nwa obere nwa etọdla nwa obere nwa ahụ otu ahụ ọ gaghị ekwe nwa ahụ too n'ihu ya ma ọ hụ opportunity. Ọ gịnị ka a ga-akpọ nke ụmụnne m unu ọsị marriage a continue ka unu ọsị ya continue enwe nnọọ ihe unu ga-agwa nwanne ya nwaanyị o gbotowarala ya ọnụ gwa ya na ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.